Ụmụnne m enwe ihe m dere postu n'ọkọtụnụ mana otu nwanne anyị sendịrị m na WhatsApp ya chịwa ya sị nwamba nọ na ọghọtacha ihe ahụ m dere. M so oke ka m bịa mee short video wee kọwaa ya ọfụma. Ọ wụ mmadụ abụọ, ndị enyi abụọ. Otu nwoke wụ onye Edo steeti, ọkwa na pastọ. Enyi ya nwoke wụ onye Imo steeti, a businessman. Mana ha abụọ na-emekọta biznes ọnụ. Sometimes ha emekọta biznes ọnụ ka ekwene profit emepụtara na biznes. Mana onye nwe ego eji emege biznes, the sole capitalist, wụ ka onye Imo steeti. Ọkwana ya ma ebe na sọsụta product. But then ka onye Edo steeti wụ ya nwe ọ ya kpọtara buyer na-azụ ahịa ha n'ihi na biznes ha na-eme ọ dịchaghị izi inweta a capable buyer ga-azụrụ kwụ ụgwọ outrightly. Ọ ya ka ha abụọ nọ na-eme ya. So o ruo otu ụbọchị nke nwoke ka onye Edo enweghị much ọ na-eme na chọọchị ya, of which mgbe ụfọdụ ya gawa chọọchị ya, nke onye Imo steeti agara ọnọdụ business, no problem, everything aga n'anya. Mana that very day onweghị much ọ na-eme na church, no church activities, enwekwanụ business that day. Ha decide ya ịhang ga nọrọ nọkọrịa as friends, kpakọrịa nkata. So anọghị ebe a na-akpa nkata ka onye Edo bite kọwa akụkọ story ihe mere mgbe ọ gara conference and ihe ote Chineke shiri zọpụta ya. Then ka onye Imo steeti ajụwa sị na why not, ọ gịnị mere ọ lodge hụ na hotel mgbachi jiri na ọ gara ịchọ somewhere lodge ya na hotel ga-ehuchi ga-ehu the day ha gaga ime conference a o kwere gawa. Yes, no, na onye nwe hotel na ebe ahụ na onye nwe ya na ọ wụ onye Igbo, na enwe ihe ga-eme ka ya lodge ya na hotel onye Igbo nwe, na hotel ọbụla wụ onye Igbo nwe, na ya agaghị aga n'ime hotel a ga-akwụ ụgwọ si ya na ehi ụra ebe ahụ, na emeghị ihe eme na ọ dịghị possible. Ya ekwuo ya ụja, chetazie na onye ọ gwagawa onye Igbo. Ma ị mara mgbe ụfọdụ something nọrọ na mmadụ n'obi, ọ ihe ahụ wụrụ otu ihe onye ahụ na-eshi eche, before ya ghọta na ebe o kwuga ihe ahụ ọ na-ekwu ya n'obi, o leghị anya, o misfire already, ya echefuo na onye a na-agwawa onye Igbo. Before na-akụchetala onwe ya jawazie eze, mana onye ọ na-agwa anụna ihe o kwuru, achịgbuo ya n'ọchị, because ọ sị dịnị na ya enweghị ike lodge na hotel onye Igbo nwe. Ha achịa ya ọchị that day ka ahụ eburuga. Mana this man wụ na pastor, ebe ọ nọ as of that time akụkọ akụkọ a, ọ na-aga na ọ nọ na rented, then na-arụga chọọchị ya. Ọ ya ka chọọchị ya dịgoro ready. Few weeks later o pikiri date ishi ọ ga-aga ime lunch na imepe chọọchị ya, lunch ya chọọchị ya, mee ma tọm ma harị invite ma ndị wụ members ma ndị na-awụghị members, n'ihi na ọ launching ka a na-eme, emepege chọọchị, people nwere ike ịbịara ya, ha mechakwa ha agakwa chọọchị ha na-aga. O mere na enyi ya nwoke onye Imo steeti nụtara invite, gwe na date apụtakwala, ebiele kaadị, lekweshi ọ na-emepe ya, ọ na-agbape chọọchị ya. Ka onye Imo steeti si no problem, ukwere that very day a na-eme na launching. Ya na-elekwe na enyi ya nwoke ka ọ bịanụ, n'ihi na o kwesịrị ịnọ present as enyi mmadụ and business partner. O kwesịrị ịnọ present. Ya na-elegharị anya onwe ebe ọ hụrụ ya, ya etuo ya onwe ebe ọ hụrụ ya, and ihe a na-eme agala halfway, ụbọchị na ha dana. Ọ ya ka o mere fonu kpọwa enyi ya nwoke nọ ntara, si elekwe na ebe ọ nọ na ya hụbeghị na ọ bịanụ, n'ihi na ọ ma ihe enyi ya nwoke a ga-eme. Onye na ya egbe soro na ga occasion ebe enyi ya nwoke ka onye Imo steeti afere ego fee ego, ọ ma ihe dị man ga-emenwu asa enyi ya, ọ ma ihe ọ ga-emenwu. O nwere hope, o nwere ihe ọ na-ele anya, o nwere great expectations ga-eshi n'aka enyi ya nwoke onye Imo steeti apụta, n'ihi na ọ ma ote ndị Igbo na-eshi agba ego n'occasion. O witness ya le. Then mgbe ọ gbawara enyi ya nwoke ka ọ mara nọ ihe ji ya ọbịabe, ka Imo steeti agwa ya si ya na ya biko ya eweli iwe, na ya anaghị like step into any church building na-awụghị onye Igbo nwe, na ya anaghị like ịbanye na building ụlọ ọbụla arụsị nọ chọọchị, mana ụlọ ahụ na ọwụghị onye chọọchị ahụ ọwụghị onye Igbo nwe, na ya anaghị like step into that building, na ya wish ya success na emecha ka enwe. Yes, really, yes, really, yes, okay. Ya gbanyụọ phone. From that day ya na-emezi ihu nyọnyọnyọ ka Imo steeti abịakwara ihe lunch na anọkwanụ ha aga chọọchị ọwụhụ memba, enwe mgbe o ji wụrụ memba. Ya na-emezi ihu nyọnyọnyọ, eme ihu nyọnyọnyọ, o megidere ihu nyọnyọnyọ, mmụọ ọjọọ abatazie n'ime nke iburuzi ihu nyọnyọnyọ ya bịa emewezi nwoke Imo steeti
ihe ọjọọ bitere ewezie na biznes ya na abụọ na-eme because ọ baya nọmba ya ka baya na-akpọ through him ka eji ebuba ahịa ya ebido tụwaziere ka Imo steeti achị ihe rere ahịa na ihe the man zụrụ na ihe o kwetere ịkwụ ya eme ya awụ na the man zụ ahịa 10 naira ya si the man na ọsọ ihe ọ ga-akwụ last ọ ga-akwụ nọ 8 naira were 2 naira dewere onwe mgbe ihe agagidere on ka Imo steeti achọpụta ihe ha ewute ya pulo from that business as a capitalist ya were ego edenwe na bank ego ya jụọra ya oyi ya etunwezi ebe ya ugbu a na ka Imo steeti baya ezuole ya ahụ ọ na-eme business ya successfully mana nke edo wee pastor that man oji as baya ya eturu na ndị ọzọ gawa n'ihi na ọ gaghị supply nwu ojikwana ha ego nwe ihe ọ ga-emenwu ọwụhụ field ya akarịghị bụ ya long ugbu a na ihe o mege na-arịọgazi ka Imo steeti si ya biko na ya biko kpaghachita ya back ka ya na ya abụọ rụwakwa na ya dị sorry for ihe niile biko gbaghara mana nke Imo steeti agachiri ike gwa that na ya na ya esegeghị okwu na enwe ihe segara ya na ya abụọ just that ya chọzighị ịrụ with him ya move on onye ọbụla gawarala onwe ọrịa ọla elu ori ala nwanne m ọwa ọkụ ụnụ mana ụmụnne ha ele ọdụla ka ọ ga-adị ha agachi ike now ka ebe okwu m na-aga ụdịrị mmadụ ugbo na-esi ya wụ pastọ ụnụ ahụ na ihe o kwuru na ya agaghị lodge na hotel onye Igbo nwe ọ chọdịghị mmadụ security ọ chọghị ịma mana as long as o onye Igbo nwe ya ihe ọsọkwara hotel ọtọ ọsọkwara echi dị na mma na ya agaghị lodge ebe ahụ mana ọ na-ele anya ka onye Igbo zoro okwu bịa na chọọchị ya ebe o nwere ọda chọọchị ndị Igbo nwekwe ụna ahụ ihe mkpọte mmadụ na-eshi na-achọ ka mmadụ ibi enyi ya ihe ahụ ọ ma na ọ gaghị ọfanwu now enwere ike jam ọdịka mmadụ ugbu a na ebe ọ nọ na-akpa nkata wit ndị ọzọ ihe ọzọ ị ga na Igbo people kama ọ ga-agwa ndị mmadụ si Igbo people ha na-ebu ụzọ ata ọgwa ga-ebu ụzọ taa ha ọgwa ga-eweta aka ha ga-eji esonụ onye hụrụ onye na ugbo nga ọkpaga nkata o nwere ike one day ya mantụ na pulpit ya na-aghere eze achọ ihe ndị Igbo mere while ọwa ebitere ya wuo onye ọjọọ plus phobia nọ ya n'ime personal beef o nwere against ndị Igbo Chineke atụpụta ya okwu ahụ n'ọnụ you can imagine ihe ị na-achọghị inye mmadụ ị ga-enyeli ya mmadụ ị chọghị ya mana ị chọrọ ka enye ya ị chọrọ ịnara ya ị gaghị aga na hotel asị na ihe ọ pụtara before ya lodge ya jụọ gate man onye nwe hotel onye ebe asịghala ya onye Igbo ya pụọ mana ọ chọrọ ka onye Igbo zoro bịa na chọọchị ya ebe e nwekwara Igbo pastors and Igbo church buildings onye Igbo rọrọ ụna na hotel ụwa na-adị ụna na hotel echiche ndị a that is when it concerns Igbo man amamụta ha na-eshi some of them na-eshi behave amamụta ha na-eshi echeche legodi ihe mmadụ wepụtara ọnụ n'ihu ọ chefuo na onye ọ na-agwa onye Igbo na ya enweghị ike lodge na hotel onye Igbo rụrụ few weeks later ya chọzi ịbịa mepee chọọchị ya wele nwere chọọchịs ebe ndị Igbo nwekwe gị chọzie ka Igbo man batazie na chọọchị bịa fewe ego melitewe mewere occasion ka ọ dị entertaining gbawa ego because of gịnị ị nwere opportunity nwee baya onye Igbo na supply ha through you na hotel ụwa na-adị ugbu a na obe ga-akwa ihe niile ihe onye nweta na ihe ya ọ naghị ezuru ya sustain family ya chọọchị ugbu a onye ọbụla emepeela anya ma enweghị okpukpe oko Chineke kpere ṅụ pipụ nye ọṅụ isi apụta ha gachi ike ha na-echenjiri ime chọọchị ma ọ na chọọchị a ga-echenji ha pipụ echenjiri onwe ha chọọchị gachi ike chọọchị awụọla survival of the cold ọ bụrụ na akpa ṅụ eme ṅụ flashing ga-epụta nga enwe ebe iji azụ agaja ụmụnne m ọhịa m si m abịa gbotowatara ọnụ ngala udo dịrị ọnụ